Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu nke echinyezele na tata bụ eke n'afọ Igbo. Asị m na eke eketela ihe ọma. Igbo ndị ọma na-ege ntị, na ya abịagokwa ka anyị si abịa na tata bụ eke, na ọ nwere ihe dị mkpa anyị ji wee bịa tata. Enwere ofu nwoke na-ajụ anyị ajụjụ wee sị, gịnị bụ ikpochi onunu? Anyị akọwanya bụ ihe maka ndị mmanụ ma ndị amalụ, ka onye ọbụla amalụ, maka na ọ dị mkpa na ndụ mmadụ. Ọ bụrụkwa na enwe ajụjụ dị aṅa maọbụ ihe na-agbajugo anya maọbụ ihe gbagagharị, ị ga-ajụta nwa bụ ya ide ya na comment section, anyị ga-afụ ya ma azakwa gị ya bụ ajụjụ. Na mbido, ihe bụ ikpochi onunu bụ ikpochi ihe ọjọọ, ikpochi ọnwụ, ikpochi ihe isi ike, ikpochi ndaghachi azụ dị na ngwuru. Onye nwa bụ ikpochi onunu. Kedu ife ga-abụ mee o wee bụrụ na a ga-ekpochi onunu? Nke mbụ, ezinụlọ ọbụla nwere ọnwụ ike rinne, maọbụ ezinụlọ ọbụla nwee mmụọ fa gbakọtara azụ maka na onunu riri nne. Enwere onunu mmụọ wuo, nwere onunu mmadụ wuo, nwere onunu nwaada elelele, maọbụ ihe ike eme na ngwuru, maọbụ mpịta eme egwu. Onunu ka nkụ, maka na ọnwa nwaada elelele mgbe buru gboo, ọ bụrụ na eme ahụ ihe dị na ya bụ ihe, o ya ewu onunu ọnwụ be nni onye mmadụ nwekwa ike ịdaba maọbụ ihe ọbụla, iji wee gosi na ọ nwere ihe eme na ngwuru ahụ emetalụ. Wee mee ya bụ ihe, o wee wuo onunu na ezinụlọ ahụ. Mana ọ bụghị ana na-eme omenala eji esi na-ekpochie ya bụ onunu, ya bụ ihe na-enye nsogbu ebe ahụ, enyerebe nsogbu. Na mbụ, ọ bụrụ onunu mmụọ wuo, dịka ndị nwe ihe dịka arọbụ n'agụ maọbụ ekwe ọmụmụ, edebeghị mgbe ehi adịghị enye nri, ọ na-ewu nnukwu onunu na ngwuru. Mmadụ nwere ike ịdaba anya pụta sị na ndị nwe ya bụ ihe na ihe isi ike bịa dịbe ha, na ha adịghị emezi ọfụma, na ndị onye nwa na-azụbu ahịa ebe nwa nakọta ihe nwa donata ya ọnata. O wee bụrụ maka na ha na-ehapụ anya, o wee wuo nnukwu onunu na ngwuru ahụ, na ọ nwere onye ga na-eme ọfụma na ngwuru ahụ. Ọ bụ na eme ya bụ etu esi eme ekpochi ya bụ onunu ha, etu Igbo si ekpochi ya bụ onunu anyị na ha akọwa tata, ya bụ ihe mee gịnị adị mma. Nke ịbụọ wee bụrụ onunu mmadụ wuru. Enwere ndị bụ ada ajọ, ndị agamefu, ọdịmma ọyị, adịmma ọnụnụ, ndị ajọ, ndị ọganilu mmadụ na-afụ ụfụ, ka e wee wuo nnukwu onunu na ezinụlọ mmadụ, wee kwuo na ọ nwere enu na ezinụlọ ya na-aga n'elu. Ekpochi ya bụ onunu, ekpochie ya bụ ajọ ihe na mpịtọ niile anya bụ ajọ mmadụ pịtọ n'afọ ezinụlọ ahụ. Ekpochi ya, ezinụlọ ahụ enwere onwe ha. Onunu nke ọzọ bụrụ onunu nwaada wuo, maka na nwaada apụgo na ngwuru. Ebe a na-eji ekpochiri onunu bụ n'aja agụ, maka na ya nwaada apụgo na ngwuru ahụ, oketezi ọka ebe ahụ, ọ pụgo jebe n'ebe ọ na-anụ di. Ọ bụ na achọ ikpochiri onunu n'aja agụ ka a na-eje kpochieri ya onunu. Ihe eji ekpochi onunu abụkwana ihe mmadụ anyị ewetanwu, kama na ụmụ kịrịkịrị ihe ka eji ekpochi onunu. Maka na ikpochi onunu a dị ezigbote mkpa na ezinụlọ, karịchasị ezinụlọ ọnwụ ike dịrị nne. O nwere ozu ya bụ akwacha na ezinụlọ, nwee dịka ụmụ ntorobịa si nwụọ ma ọ nwụọ na ezinụlọ, bụ ihe bụ na ịmakwa na ihe bụ arụ na ọ kwesịrị ekwesị na ala Igbo anyị ekpochie onunu. Kpochie ya bụ onunu ọnwụ, ihe na-ebute nse ka ezinụlọ a ji adaba n'ọnụnụ ọnwụ a. Ekpochi onunu a, ekpochie ya bụ ihe. Ọkwa na ụmụ ihe a ka Igbo ji ama mma. Ụfọdụ amakwa na ihe anyị na ha akọwa kịta, o wee mee ezinụlọ dị iche iche wee na-adaghachi azụ. Ụfọdụ ka ọnwụ gbu na-amaghị ama. Igbo bụ Igbo. Ndị Igbo na-ekwu n'okwu si na ostata dị mma na ọ dịba agboo, mgbe eji mmalụ bụ ụtụtụ ya. Ka anyị na-anya na ọdịnala anyị na ihe Igbo ji ama mma, ka Igbo wee mara anyị mma, ka mpụ na aghụghọ na ajọ ihe na arụ wee kwụsị, ka anyị wee nwere onwe anyị.
Igbo bụ Igbo, ya gazienụ. Biko echefukwana imetụrụ aka na share button, tụsara ya ndị ọzọ iwe na-akwalite ya bụ ọdịnala Igbo. Na-ayọ ka anyị na-ayọ ka ọ wee dị mma. Metụrụ aka na share button, tụsara ya ndị na-ebeta aka ka fafụ. Metụrụ aka na like na ọkwụrụ nwa dike ka a na-akọwa ọdịnala dịbe ha. Sị ndị ọnwa bụ ihe na-abata ete na-ekwu nke echi ya zere ngwa ka o mesie.